Unu ndị be anyị daalụ na ekene m unu ka eke unu mee biko achọrọ m ka ihe nchọ ime kịta bụ linki ahụ nkwe unu nkwa na mma etinyela unu na comment section mma etinye kịta ya bụ linki skuulu niile afịa ma linki ya fancha dị na comment section. Ị ga-eche ya ịba na iwelie iklik ya ibido mebe apply school ma ọ ha na ịkwadotego ọ bụrụ na imego gịnị na ịkwadotego ọ bụrụ na ịkwadotere ije chịkọ paspọtụ gị result certificate gị nya certificate iji wee mee first degree certificate iji mee gịnị first degree iwetie certificate ije chọọ ndị ga-enye gị reference ndị ụlọ ọgwụ ịchọ ije ebe ahụ jee meelifa voluntary work ịdị gịnị healthcare incline if ndị dele gị dị reference ọ bụrụ na ị kwadotere this year ije kwado na next year. Mgbe ndị dọkịta na-edel m akwụkwọ na-asị na fa bụ dọkịta ọfa bịazịa mee nọọsụ nsị ọ bụkwa na ị ga-abịa mee ma ọ bụrụ na ifuru onwe maka ihe mma bụ na o nwere akwụkwọ ndị dọkịta na-enene faneneche enye bụ akwụkwọ paasị ya fa ebido tinye bọọlụ na webụsaịtị ma ewetakwala unu webụsaịtị ahụ ma nketa abụ na ana m ewetela unu link ụlọ akwụkwọ ya na afa ụlọ akwụkwọ dị iche iche ana m eweta afa ụlọ akwụkwọ ya na link ya direct link ọ bụ ya ka m na-eweta taa mbọsị ọzọ m na-ewetakwa link ndị dọkịta ji achọ ọrụ m na-eweta mana ọ bụrụ na ị bụ dọkịta ekwere ewe gị ihe ị ga-eme bụ tinyezie nọọsụ bịa gụọ nọọsịn ịbịa gụọ nọọsịn ahụ ịgụọ ya ọ bụ 1 year ka ị ga-agụ ya na masters ịgụọ ya na masters ị practice bene nọọsụ ị ka nwe aka ọrụ na-abụ ịnọkwa na advantage ị practice zie nọọsụ m practice na ọ bụrụ ị chenjikwa eto ya mee nkarị ị chenjikwa ịma na ndị doctors ịbịa UK ị ga-enenekwa exam sorry dono arụ adụrụ onye ọbụla weda na-echenji ị ga-eme ntị n'onu ị afụ na onu m onwe ka ọ dị onu m nkwalatu ya bụ ndị be anyị ihe a onye na-ajụ ajụjụ biko ịmali ya zaa anya ya ọ bụkwa iji nye aka o nwere onye na-amacha ihe amacha mana ịmali ihe mmadụ na-ajụ ya zaa anya ihe ahụ ọ bụkwa iji nyere m aka so maka ụfọdụ a na-ama reply chanwụ mbịa reply ya nrapụzia ụfọdụ kwa onwe nke ị ga-afụ ma reply ị maa na m amara ihe ahụ ọ bụ ihe niile ka m macha maka mara ike ikwu eziokwu ebe ihe maka m na-ekwu mmadụ ekwu nke m amara nso ụfọdụ bịa jụọ ajụjụ m amara mfịa mmadụ aza mana mfụ nke m ma nza ụfọdụ kwa ajụjụ karịa mmadụ reply chanwụ so ana m ayọ ndị niile onwe ndị na-enene ihe a ịmakwu ya a na-ajụ ịpụta ireply anya ekenekwa m ndị na-reply ụfọdụ ọ bụ ihe mere eme ka onye ahụ na-ede mbịa maka ya good ndị admin anyị unu ga-abịa na reply ndị mmadụ kọmentị maka ọ dịfa mkpa ọ dịfa ezigbote mkpa ya bụ ụmụnne ezi mmebe agaghị aga agbaba ụdị ọzọ egwu ma aghọlụ n'ọzọ ọghọlụ ọzọ mgbaba ọzọ egwu ma aghọlụ n'ọzọ ọghọlụ ọzọ mgbaba ọzọ egbe na nduru nwere ikpe agharị nduru nwe egbe hey ya bụ ndị be anyị inwe ike ịkpọ ihe accelerated nursing inwe ike ịkpụ ya pre-registration nursing so linki m menye unu taa bụ maka link ọkwa gwa unu enwere m efejecha ọnya kịta achọtago m link ya wee nye unu ndị ebe dị mma ọ dịkebere na London maka London na-aga London
mgbe ọzọkwa nje chọọ skuul nọ na London maka ndị chọrọ ịgụ akwụkwọ na London ebe na-eti ka ọnwa. Nwanne m, ị ga-emenwukwa ihe dị na London? Mmadụ jukwa ya o. Mmadụ ka nkụ na London. Ọ bụ mmadụ nọ ya, ị ga-emenwukwu ya ma ị chọọ. Inekwa akpaghị anya, akpaghị ọgbakwa gị eziokwu ka akpaghị ọ na-asị asị. Aka niile a rara ire, ọkwa ifuru ya 1, 2, 3, 4, 5 ọ rara ịra. So daa ebe a ga-atụ ụta gị, weli ka ịra ka a ghara ibu gị gafee ama nna gị. Ana m agwa unu na-asị unu kọọsụ ọbụla ọsọ gị gụọ sofa na imeli first degree. Agwago m unu, emekwa unu bịa na-ajụ na comment section. Well, ndị ọfụrụ na-ajọ ini mgbe niile tag ya na mmadụ onye ịma ga-ebenefit n'iya, tag anya, tag ya ndị niile ịma. Ọ bụ na ịtagara mmadụ n'iya, nwanne m, ọkwa ihe bụ loto anyị, ịnwụ makwa logo anyị. Ọ bụ ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Ọ dị mma ndị Igbo, ka ọ dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, chi anyị emeriela. Taa bụ maka linki, o nwere ihe ọzọ a na-ekwu. Linki gịnị? Pre-registration nursing. Ịbụrụ injinia, ịchọkwa ịbịa mee injinia nursing a, imechi enye ọkwa ka ịnweta ọnọdụ maka ịgụchakwara nursing na-egi n'ọrụ nya ozugbo ị ka na-agụcha na-egi n'ọrụ na ọnọdụ na akwụkwọ. Inwetazi enye inwekwa ike chenji ndị isi na ịbụ dọkịta ma ọ bụ na ime ihe dị related to sayensị. Inwekwa ike imezi enye 1 year. Inwe ike mme masters gị na nursing 1 year ma ime ihe dị related to sayensị ma nursing ahụ. Yes, inwezikwa ike mee enye like ụmụ onye na-asị m na ọ bụ dọkịta na ọ bụ dọkịta. Ịdị na overqualify. Ihe ị ga-eme bụ ije nchọba ọrụ na doctor's website. Emechie nwetali gị mma edekwa ebe a. Unu na-efolo mgbe niile. Unu ga na-afụkwa ihe mma na-etinye ebe a ka ị ghara ịdịzi na-ajụ ajụjụ. Ọnyanwa ị na-efolo, ị na-agụ caption. Ụfọdụ kwa onwe ka ọ ga-adị, onwe ka nsi ga-ede headline nkwuo ihe ọzọ n'ime ekwulekwu. Maka ụfọdụ a na-emekwa coding maka ndị onwe ike ọ bụrụ ndị nwe obodo achọrọ ka fa ghọta ihe a na-eme. Onwe ike idechelu headline ya ndechelu, ịbịazie na ekwulekwu ikwuzie ya ọfụma. So ịbụ dọkịta, ọkwa ịbụ dọkịta mana ị nwere ọrụ be anyị ọkwa ya. And ị na-eme apply ikwere enweghị ọkwa ya. Ihe ị ga-eme tinyezie pre-registration nursing a. Gị bụ dọkịta, ị ya agụ ya 1 year. Ịgụ ya 1 year ịlụ ọnụ nursing na ịlụ ọnya ifuru na ịnọzi advantage. Ịlụ ọnya ichenji kweto ya mee nkarịa mgbe ahụ inweta gị ọnọdụ. Ọ bụrụ ya. And ndị nursing a ịma na ị ga-abụ nwa employer. Ịma na onye ọbụla gụ nursing ịchọ ịbụla employer, ị ga-abụ nwa employer na-eme ndị mmadụ employ. Mgbe ahụ ije rejista na home office, ije rejista ebe a na-erejista, enye gị certificate, iweli ya na-enyere ndị be anyị aka na-akpọgotefa. Mgbe ahụ ịma nnazi ego, ị na-emeli fanya na free, ị na-emeli ndị be anyị na free, ma ọ bụ ị na-ana obere ego. Mana inwe obi nwanne ime enye free ma ọ bụ ị na-ana obere ego ma ọ bụ iwezieli ekpogote ụmụ nwanne gị. Ọnya ka nọọsụ na-ajị dị mma. Ị bụrụ nọọsụ, ị ga-abụ nwa employer. Ị ma na ị ga-abụ nwa employer na-eme ndị mmadụ employ, na-ese ndị mmadụ ịnwago health care assistant, support worker, caregiver. Ị ma na ị bụrụ nọọsụ na ị nwere right mbụ employer. Ị mara. So ifu gị ihe o ji dị mma. Ọ bụgodị na ị chọrọ ịpractice nọọsụ gị, ị bụrụ employer.
ifuru na employer bụ onye ọkụ ya gbagotekwe, ifuru ka o si dị mma. Ya bụ ọ bụrụ na imenwurie this year, ịkwado onye next year, mgbe a ga-ebido mebe application, new application bụ gịnị na Ọktoba. Ịkwekwa ike mee kịta, ime kịta ịgwafa na ịchọ 2024 ka ịchọ ịgụ ya bụ akwụkwọ, mana ị ga-akaba arụ chịtachachacha ihe niile asịsị cheta, ihe niile asịsị cheta, ị ga-achịtachi ya. Ihe ị ga-ede ga-akpụ ọkụ n'ọnụ ga-abụ your statement of your personal statement. Dee nye ka o nwụrụ ọkụ, ide nye o nwụrụ ọkụ na ịdị sayensị incline, ikwuo reason iji chọọ ichenji course, ikwuo uru ọ ga-abalị gị, ikwuo ihe hobby gị, ikwuo ebe ị na-alụbu, ikwuo ebe ị na-alụbu. Ebe ị na-alụbu ga-abụ ebe ụlọ ọgwụ, yes, ebe clinic, ebe lab. I am currently working in so hospital. Ọ ga-adị na personal statement. Meanwhile, jekwe ima mention ụlọ ọgwụ. I am currently working in care home. I love in my hobby. I love traveling. I love yes, I speak many languages. If we are going to the I speak Igbo, I speak Dutch, I speak German, I speak French. Igbo chafanya. Isi ifa maka onwe maka ihe ị ga-agwakwa ndị ahụ. Ya ị ga-ekwu maka hobby gị, kwuo maka ihe iji chọọ, kwuo maka mmemecha nwetara unu sample of personal statement. Ewepụtara unu sample ya. Ihe ị ga-ede ga-agbaka isi. Ihe ị ga-ede ga-agbaka isi na ya personal statement. O ya agbali brain. Fafia fa ga-abụ gị ụbụ. Fa ga-asị gị bịa na-emego gị ọfa, na-enyego gị ọfa. Ịkwado interview anyị agwakwa gị ihe anyị ajụ. Ị na-efolo bomba to bomba, ijee na their website, ịmago fanye gị ọfa. Ị na-efolozi na ya email mgbe niile, odide ka a na-ede mgbe niile, odide ọ dịrọ ka ndị be anyị na-abụ obele oge akpọba. Mba, fada akpọ bifo ofe akpọ oge ọ na-esi ike. Ị na-ede gị na fa na-akarị. Personal statement gị ga-agbaka brain. Ma ndị nwe HND unu dị equivalent, mana ụfọdụ skuul nwere ike reject ya, ka iji ga-etinye many schools nkewezie gị isobe ndị ahụ. Ọ dị m ka 5 schools ka ị ga-allow itinye, mana ndị international ị nwekwa ike tinye as many as possible. Maka unu si international, ọ bụrụ ndị nọ na UK a na-asịta na 5 schools ka fa dị allowed. Emechezie fa mebe unu interview ndị pass ya, o nwere ike ịpas chafa nchi rozial nke sọdụ. Ime accept offer, ịkwado ịbịaba, ijide ego gị, ị na-ama na-eji ịkwụ ụgwọ akwụkwọ deposit. O nwere ike ụgwọ akwụkwọ abụrụ 12 or 15,000. Ịkwụ onye o nwere ike ịkwụọ 5,000. Ịbịazịa na-eme ị na-akwụtọ, mana ị ga-adị sure at least iji nnọọ 10,000 pounds wee na-akwado like 10 million wee na-akwado ịbịa, maka imekwa ịbịa ọfịaba ga-arị daghaliba dajọghaliba. Ọnyanwa ma arapụ unu, o nwere ogologo okwu abara uru n'ụka mgbede. Okwe ndị ada aghọtakwa ihe n'ofu nkwụ ya ka m ji eripitili okwu ụfọdụ, mana ka o si na-ede ka m rapụ unu. Onye nwe ajụjụ ọ na-ajụ na comment section, biko unu abatazina n'inbox maka ọ na-afịa m arụ ịbịa reply. Enwere m WhatsApp for now. Nwe WhatsApp mma abịagwa unu na m enwegokwe WhatsApp. Biko unu jee subscribe ọla anyị na YouTube channel anyị akpọrọ ya Igbo Class World. Kpọkwa anyị Igbo anyị abịa, anyị nwere abụọ. Biko unu niile jee subscribe ọla anyị maka YouTube anyị ahụ
ọ daa agakebe ka Facebook si aga. So ndị na-abata inbox, ihe ị ga-eme bụ ije subscribe chala anyị, ịbịasị anyị na subscribe, idezie ya question maọbụ na ịchọ iweta story. O nwere ndị na-ewetekwa story a na-ashia bifo ịbịa inbox dị sure na subscribe golo anyị. Subscribe ọla anyị, weta evidence ya ka isi ga-eweta evidence ya. Ị ga-screenshot ya tụnye ebe ahụ ị ga-ekwunwu okwu, ị ga-etinyenwu video, yes, ị ga-etinyenwu foto na messenger. Maka ndị na-asịsị weta WhatsApp, enwere m WhatsApp na messenger, ịbata ebe ahụ o nwere ebe a na-ekwu okwu, ịpịa aka iswip onye up. O nwere ebe dịka microphone, iswip onye off, ikwuwa okwu, ikwucha okwu, ime enter ọbanye. Ọ bụ communication ahụ. Onye ahụ esi communicate kwe na WhatsApp ka a na-communicate kwe na gịnị na messenger. O nwere ihe dị iche na egbe na egbe. O nwere ihe dị iche na wele ewu manye n'ọgbụlị ya na wele ọgbụlị manye n'ewu. Ya bụ ka ihe na-achọzikwa WhatsApp. Enwere mmie for now. Ọkwa ndeniede edechekwa emie na m enwere. Ọ bụ ya bụ first post ntag ya mpin yenye. Unu bịa unu na-agụ ihe ọfụma ka unu nwee ike na-aghọta, ka unu ghara ịbịa na-ajụ ajụjụ ekwesịrị ka unu jụọ. Ịmara ọ na-adịcha mma ma ịjụba ajụjụ ikwesịrị ịjụ, mana a na-enwekwa ndidi maka na onye ajụjụ adịghị efu ụzọ. Onye amara ọjụọ, ikwu amaghị ibezi. Ihe meseji m jụrụ eju inbox m, unu abatazi na bịa na-ajụ extra. Mbosi m bịa live, unu bata jụbazi extra maọbụ idebe na comment section ị na-ajụ ya. O nwekwa ndị admin ga-abịa reply ya gị, maọbụ ndị mmanya fa reply ya gị, maọbụ mbịa reply ya gị, maọbụ nwekweli eme video in next video. Ọnyanwa ndị be anyị, biko ka anyị gbado anya, ọ ga-adịla unu na mma. Unu na-akụzikwa Igbo, na-akụzili ụmụ unu Igbo. Anyị kweli ịkụzi Igbo, anyị na-akụzili dị Igbo. Ka echezokwa anyị nwere interview maka ndị volunteer si na fa ga-akụzi Igbo. O nwere ndị volunteer na Igbo Class World, fa si na fa ga-enye aka na-akụzi Igbo, nyekwa aka ka a na-eme ọtụtụ ihe n'Igbo Class World. So ha ga-eme interview taa. Ọ bụrụ na emebere gị interview, idenye afa gị na ndị volunteer, emebere gị interview, bịa na mgbede taa. Echezokwa m remind unu, mana emeche m bịa remind ya. Mmeche m ma bịa remind unu. Ngwanụ ndewo. O kwesịrị ka anyị sụọ Igbo. Ndị Igbo niile, ifu onye Igbo ibe gị sụba Igbo. Ịnwekwa na anwa sụọ Bekee ma ifu onye Igbo ibe gị, ime ya ịma na ifuru onwe gị n'anya, ifuru agbụrụ gị n'anya. Ime enyi ịma na ị na-ebi fake and pretense life. O ifu onye abụrụ onye Igbo, ibido sụba oyibo, igosisi anya na ịkụwa slate, igosi ya na ịgbaji chọk. Ọ bụrụ onye Igbo ibe gị, ị na-ekpochapụ agbụrụ gị. Ya bụ kpọtakwa na ụmụ unu n'Igbo Class World, kpọta na fa ka akụzie elufe Igbo. Ke ndị chọọ ka nwa fa sụọ Igbo, wenye aka elu denye achọrọ m ka nwa m sụọ Igbo. Anyị bụ Igbo Class World na-ewetelu unu, anyị na-ewetelu unu. So anyị ga-alaikwa ma unu denye si na unu chọọ ịmụ, ma gị onwe gị anyị na-akụziri ụmụ okenye ma ụmụaka. So ọ bụrụ na ị chọọ ịmụ, ime ka anyị mata. Ọ bụrụ na ụmụ gị ka ị chọọ ka fa mụọ, ime ka anyị mata. Ọnyanwa ngwa ka emesịa ndị be anyị, ka ọ dị na mgbe ọzọ. Ndewo.